Put on your dancing shoes as we going to roll it out. Igbo ndị nwe m bụ ndị ọma, eji m obi aṅụrị na obi ụtọ na-anabata unu n'ihe emume nke ụbọchị taa. Kedu ebe anyị nọ? Anyị nọ n'ebe ndị Jesus the Only Way Prayer Ministry na-eme mmemme iri afọ abụọ ya bụ ministry bidoro. Ndị na-aga na ya bụ ministry, ndị enyi, ndị ikwu, ndị ibe agbakọọla ikele Chineke maka ime ka ya bụ ministry ruo iri afọ abụọ, maka na bụ onye na-akọ n'ubi Chukwu, Chukwu a na-akọ n'ubi ya. Ministry akọọla n'ubi Chukwu iri afọ abụọ, Chineke na onwe ya akọkwala n'ubi ministry a. N'ụbọchị taa ọtụtụ ndị mmadụ agbakọọla ikele Chineke maka ihe a o mere ministry a. Ha kpọkwara ya asị na Chineke anọnyere ha anyị, bụ nke si na akwụkwọ Abụọma ọ tụgharị 24 amaokwu nke mbụ. Isi mbido TV awụela iwetara unu ka ya bụ emume esiga unu, mana ọ bụ ebe ihe na-eme ka anyị na-awụchi. Aha m bụ Nwada Chika Iro, ọ bụ m nọ n'ọgbọ n'ihe emume nke ụbọchị taa. Ọ bụ m bụ onye ndu unu n'ihe emume nke ụbọchị taa. Agakwala ebe ọbụla ka ị were anya gị hụ ka ya bụ ihe emume esiga. Ihe na-eme ebe a taa, anyị na-eme Thanksgiving 20th anniversary of Jesus the Only Way Out Prayer Ministry. Tata n'ụwa ndị ministry Jesus the Only Way Out Prayer Ministry, anyị na-eme our 20th anniversary. Ị na anyị fụ na onye ọbụla n'ebe a na-acha anyị. Chineke mere anyị ka ọ dịla anyị mma, ka anyị gadaa wee na-ekene Chukwu onye na-sustain anyị from the first year welu na this 28 years. Anyị na-asị Chineke daalụ ya ka anyị niile ji gbakọ ebe a taa. Asị m kwube nsị na solution ground maka ịmago ife dị n'ụwa kịta iriri nne, mana isi we thank God na Chineke nna nechere anya nnọọ onye isi anyị, onye ndu, onye isi nchụaja bụ Sisarin onyanwa isi, and Chineke ji arụ ọrụ na ministry a seriously. Ọ bụrụ mmadụ niile bido ministry a lue n'isi, ụfọdụ bidoro mana ha eluro n'isi, ụfọdụ bidoro ministry agha asaa because ụfọdụ ejiro Chineke wee bido, mana nyanwa na onwe eji Chineke wee bido. So that is why ministry ji wee na-awasi strong in the Lord. Ihe o ji pụọ iche n'ebe ministry ndị ọzọ dị iche na ndị ọzọ na-eme wuruwuru, ndị ọzọ weta isi bịa were isi, ndị ọzọ wee akụrụngwa ka ha na-eme. Na ịbịa na ministry nwaanyị a, ihe dị iji bịa Baịbụl gị ahụ na ekpere a ga-enye gị ije ekpe, mana ị ga-agbakwọrọ njọ ọsọ, ị ga-agbakwọrọ mmehie ọsọ. Onye ọbụla nke na-eme mmehie bịa ebe a ada azakwa ya ekpere n'isi mbido ya niile. Ị ga-edowe onwe gị ọcha so that ọyọ Chineke ihe ka ọ yọta ya n'afa gị. So ihe dị iche na ekpere anyị na-abịa ebe a na ndị ọzọ bụ na ndị ọzọ ga-asị weta kandụl, kpota aja, weta isutu, weta akwa, onwe ihe eji abịa ebe a. Sa wụọ arụ bịa ka Chineke ji ọkpa mepere ya anya, gosi gị ebe problem gị dị. Wonderful. Wow. This is wonderful. Wow.
tell you if they march like this in China, they will put them in Chinchon, Wanyan military group. Ihe mere no ministry aje preach bụ na ọkpụkpọ oku asị na Chukwu. Ime onwe ndị ụfọdụ na-emepe chọọchị maka afọ ha. Ụfọdụ na-emepe maka ihe nweta nke ụwa. But onye a, our mommy in the Lord, Chineke kpọrọ ya oku. And really, ọ chọpụta ọkpụkpọ oku ahụ osokwenye ya n'ụzọ ya. Ọ ya mere o ji pụ iche. O so ntụziaka Chineke. Ntu Chineke si tụziere ya ka otu a ka o si eme. There is nothing you cannot do. Protocol breaker. There is nothing you cannot do. Jehovah overdo. I have tasted of your love. I have seen your mighty works. Mountain over my lover. On your mighty there is nothing you cannot do. Protocol breaker. There is nothing you cannot do. Jehovah overdo. I have tasted of your love. I have seen your mighty works. Mountain over my lover, on your money, you found me worthy. I heard you call my name, and then you showed me love. You filled my heart with joy. Oh, you take my heart, I give it to you. It belongs to you. You have taken over me. So don't come everybody. Thank Jesus for me. He has done that which no man can do. So don't come everybody. Thank Jesus for me. He has opened over there is nothing you cannot do. Protocol breaker. There is nothing you cannot do. I have tasted of your wrath. I have seen your mighty works. Mountain over my lover, on your mighty Mami biko gwagodo anyị aha gị maka na ile anya ọtụtụ ndị mmadụ agbakọọla egwu na-ada ebe niile ọtụtụ ndị mmadụ yiche uniform biko gwa anyị aha gị igwekwana anyị ihe na-eme ebe a n'ụbọchị taa ihe mere igwe mmadụ a ji gbakọ ebe a n'ụbọchị taa. Aha m bụ Reverend Prophetess Irene Chijioke. And ihe mere ndị mmadụ ji gbakọ ebe a taa anyị na-eme celebration 20th anniversary na Jesus the only way out. So the ministry I made 20 years this year. So I say ka anyị gbakọta ka anyị bịa kene Chineke maka na ọdịrị ezi 20 years is not 20 days and 20 years is not 20 weeks. So you can see what God has been doing in our family and our ministry. Onye ka anyị ji gbakọta ebe a. Gwagodo anyị kedu ụfọdụ challenges ndị nwere ụfọdụ ihe mkpọbi ụkwụ ma ihe ndị ọghachi azụ ndị nwere mgbe ministry aka na-ebido ebido. Enwere m a lot of challenges. I cannot say. Enwere m a lot of ihe mkpọbi ụkwụ. Enọ m n'ihi na nna agba ọsọ. Because they can say gwa gị na mgbe m pere mpe enyere m ndụ m niile n'ebe Chukwu nọ. Lose adibaya into business. On in process can lose my first daughter. Lose my top child which is Chisom. Ọ ka dị ndụ ruo taa. Chisom nwụrụ n'ụtụtụ wee kpuo na mgbede. On the process of Chisom nwụrụ ka na-ebe akwa Chineke sị m na nkwele nkwa na m ga-alụrụ ya ọrụ. So taa ka m ga-esirụrụ ya ọrụ ahụ. Wee sị ọ bụ na ọma nwa m akụnye na ndụ m niile na m ga-eji echụrụ ya aja. Nke ebe nwa m gwụrụ ga-eyi na mgbede ndị be anyị agadatago ka eyie nwa medise cotton eyi etinye nwa nke ebe ahụ metụ aka okunie. That is how I started.
kedu ekpere maọbụ ọfọma ị na-agọrọ nwaanyị a n'ụbọchị taa? Ekpere m n'isi nwaanyị a bụ na Chineke bi n'eluigwe wụ na nwaanyị a ga-adị ogologo ndụ, do over 100 and something years because she deserves it. Oto ụmụ ya zụọ ya, Chineke a na-anụsikwa n'aka ewe na-asọlve our problem because onye ọbụla na-enwe spiritual mother nwere ike obele ga-ebe because we are all sinners. You understand me? So ọ na-awụ ọyọ Chineke nwee ike imela anyị ebele. So I believe na ekpere na-ekpe n'isi bụ na ọ ga-adị ogologo ndụ ma Chineke na-emekwala ihe ọ bụla ọ chọrọ n'aka ya. Ihe nwere ike ịgwa ụmụ Chukwu na ụmụafọ Igbo, ọ bụla sọsọ ụmụafọ Igbo ma ndị niile bụ ụmụ ọbụla bụ ụmụ Chukwu, kwere na Chukwu dị, jidesie ya ike, tụkwasị obi na ya, kpeele ya n'ime mmụọ na eziokwu. Ịma Chineke anyị na-ekpere na n'obi anya, ikwele ha na Chineke dị, kwele na ihe ọ na-eme, kwele na Chukwu na-aza ekpere, ihe ọ sọkwa ya bụrụ n'ụwa Chukwu ga-aza gị ekpere. And agbamnobi na okwu nkwado n'ebe ha n'ọwụ ka ha jidesie Chineke ka ọ bụrụ na o mere taa o mee echi, o mere echi o mee ihe ma bụ na ọ ga-emeriri maka Chukwu anaghị asị asị. Igbo ndị nwe m, anyị abịala na njedebe n'ihe emume nke ụbọchị taa, bụkwa ebe ndị Jehova the Only Way Ministry mere mmemme iri afọ abụọ. Ya bụ ministry a bidoro, ya bụ 20 years anniversary ha, bụkwa nke ha kpọrọ Thanksgiving, ya bụ oge eji enye Chineke ekele maka ime ka ya bụ ministry iri afọ abụọ. Ama m na iwerela anya gị gbara onwe gị ekeresimesi, ọtụtụ ihe nke ha gosiri n'ụbọchị taa. Aha bụ Nwada Chika Iro, unu emere maka isonyere anyị ụbọchị a ga-akpụ isi. A sị m onye nwere afụ ọnụ si ka agwọ ya.